D'accord.
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkwa n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 15 n'oge adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji were kene onye nwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agọzi, ka ọ na-agbazile anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị runatazia n'isi ya na runye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ụmụnna m, na-emeghela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Nye ka m ji ayọ ihe dị ngọzi dị n'ọgbụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rọbara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Chineke anyị, ihe eziokwu gị na-egosi ndị na-agaghị ụzọ ha nwere ike iso ịlaghachite Kristi. Biko mee ka ndị otu Kristi niile jụ ihe niile megidere okwukwe ha, kama ka ha so wee ihe dum kwesịrị ya. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Amos. Amaziel, onye nchụaja nke Betel, wee sị Amos, mmụọ ọha ụzọ, ngwa laa n'ala Juda, gaa ebe ahụ buwee amụma, bute ihe ị ga-eri. Ma ekwukwala amụma ọzọ na Betel, n'ihi na ọ bụ ebe nchụaja nke eze, bịakwa bụrụ ụlọ nsọ nke onye eze. Ma Amos zara Amazia sị, abụghị m onye amụma, esoghịkwa m n'otu ndị amụma. Abụ m onye nche atụrụ na onye na-achọ osisi sikamọ mma. Ma onye nwe anyị kpọrọ m n'ebe m na-eso igwe atụrụ m, wee sị m, gaa buore ndị nke m Izrel amụma. Okwu nke osebrowa. Onye nwe anyị, kwee ka anyị hụ obiọma gị, nyekwa anyị nzọpụta gị. Aga m anụ ihe onye nwe anyị Chineke ga-ekwu, n'ihi na ọ na-ekwupụta udo maka ndị nke ya. N'ezie, nzọpụta ya dị ndị na-atụrụ ya egwu nso, ebube ya dị n'obi ala anyị. Obiọma na eziokwu ga-ezukọta, ikpe nkwụmọtọ n'udo ezutela ọnụ. Eziokwu ga-esi n'ala epulite, ikpe nkwụmọtọ wee si n'eluigwe na-eledata anya. Onye nwe anyị ga-emere anyị amara, ala anyị ga-amịta ihe mmaji kwuru mmaji. Ikpe nkwụmọtọ ga-epute ụzọ na-aga, nzọpụta wee na-eso nzọụkwụ ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke Pọl dị asọ degara ndị Efesọs. Ekele dịrị Chineke na Nna nke onye nwe anyị Jesu Kristi, n'ihi na o sitere n'ebe kachasị elu nke eluigwe were ngọzi niile nke mmụọ nsọ gọzie anyị n'ime Kristi. Tupu Chineke atọ ntọala ụwa, ọ họpụtara anyị n'ime Kristi ịbụ ndị nke ya, ka anyị wee dere ya nsọ, bụrụkwa ndị na-enweghị ntụpọ n'ihu ya. N'ihi oke ịhụnanya Chineke, ọ kara ya aka na mbụ na ya ga-eme ka anyị bụrụ ya ụmụ site n'aka Jesu Kristi.
nke a bụ ọchịchọ ya na otu o si dị ya mma n'obi. Ya mere ka anyị toonu Chineke n'ihi amara ya dị ebube nke ọ wụkwasịrị anyị n'efu n'ime nwa ya ọ hụrụ n'anya. E jiri ọbara Kristi gbapụta anyị n'ịbụ ohu. Ọ bụkwa n'ime Kristi ka a gbapụtara agbaghara mmehie anyị niile. Ụba amara nke Chineke nyere anyị ebuka. O jiri eke amamihe mee ka anyị ghọtazuo ihe omimi ahụ nke bụ atụmatụ ọ kwadoro na Kristi, atụmatụ ọ ga-emezu mgbe oge zuru, nke bụ ịchịkọta ihe niile dị n'eluigwe na ihe niile dị n'elu ụwa n'okpuru Kristi. Ọ bụ n'ime Kristi ka ọ họrọ anyị, n'ihi na site na mbụ Chineke kara ya aka, bịakwa họpụta anyị na anyị bụ ndị ọ manyerela inye ya otito, ebe ọ bụ na anyị bụ ndị mbụ chekwubere na Kristi. Chineke ji aka ya na-emezu ihe niile dị ka ntụpụta na nzube nke ọchịchọ ya si dị. Ọ bụkwa n'ime Kristi ka ọ họrọ unu mgbe unu nụrụ okwu nke eziokwu ahụ na mbụ, bụ ezi ọma nke wetara unu nzọpụta, nke pụtara na unu kwesịrị ike na Kristi. Chineke jikwara mmụọ nsọ nke o kwere anyị na nkwa ka unu akara. Mmụọ nsọ n'onwe ya bụkwa onye ga na-ahụ na anyị nwetazuru ihe niile Chineke kwere anyị na nkwa ruo mgbe Chineke gbapụtasịrị ndị nke ya ka e wee too ya ebube. Okwu nke ose bụ ụwa. Onye nwe anyị kwuru sị, atụrụ m na-anụ olu m, ama m ha, ha na-esokwa m. Onye nwe anyị nọnyelu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Maki dere. Jesu kpọrọ ụmụazụ ya 12 wee malite izipụ ha abụọ wee nye ha ike ịchụpụ na imeri mmụọ ọjọọ niile. Ọ dụrụ ha ọdụ
ka ha ghara ije ihe ọbụla n'ije ha, ma ọ bụghị naanị mkpa n'aka. Ọ sị ha, ebula nri ma ọ bụ akpa onye ije, ma ọ bụ wunye ego n'akpa ego ha ji n'ukwu. Ma ọ sị ha, yiri akpụkpọ ụkwụ, ma onye achịkwala uwe ime abụọ. Ọ gwakwara ha sị, ụlọ ọbụla unu hụrụ onwe unu n'ime ya, birinụ n'ebe ahụ ruo mgbe unu hapụrụ obodo ahụ. Ọ bụrụ na ndị bi n'obodo ọbụla anabataghị unu, ọ bụrụkwa na ha ajụ ịṅa ntị n'okwu unu, mgbe unu na-apụ n'ebe ahụ, tichapụnụ aja dị n'ọbụ ụkwụ unu, ka ọ bụrụ ihe ga-agba akaebe n'isi ha, wee palie ije na-ekwusa mkpa ọ dị mmadụ dum ichegharị. Ha chụpụrụ ndị mmụọ ọjọọ, were mmanụ tee ọtụtụ ndị ọrịa, wee mee ka ha nweta ahụ mgbasi ike. Oziọma nke osebụwa. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ị bụkwa onye ka ị bụ n'ụwa, ị bụkwa onye Chineke na-echere gị echiche ọma. Chineke na-echere m echiche ọma. Nyenụ ya, nwanne m, nyenụ ya, nwanna m, nyenụ ya, ụmụnne m, nyenụ ya, ndị nne, nyenụ ya, ndị nna, nyenụ ya, ụmụaka, nyenụ ya ekele ọma. Anyị bụ onye ka bụ n'ụwa, anyị bụ onye Chineke na-echere anyị echiche ọma. Amen. Na-asalachi. Tata bụ the 15th Sunday n'oge na-adịghị n'emume nke ụka. Achọrọ m ka m jụtụ ihe dị ka obere ajụjụ, o yiri ajụjụ mana ọ bụrụ ajụjụ mana ajụjụ. Enwenugo ọnọdụ ịfụrụ onwe gị na ya, ọnọdụ ebe ihe ị na-eme nwere ezigbo obi na ya, in a situation where you are doing good, and na onye na-emeso omume ijikwazi ezigbo obi ọma were emesi ezigbo omume. Number one, onye ahụ reject ya the goodwill, or onye ahụ mistake here that goodwill and turn what the goodwill of you against you to an extent na ịnọgidere in your world and in your mind wee jụọ onwe gị, why did I even get into this? And your food go one in n'ụdị ọnọdụ ahụ. You know, where
when you were setting out to do the good will, Chineke ka ị na-enejela anya. There is no selfish part of you they involved. Yet, that goodwill was turned upside down. Ewe megide gị maka ihe ọma na echiche ọma ichelu mmadụ ibe gị. Ọ bụrụ na anyị enweghị ụdị experience ahụ, it is not a new thing. Anyị chọrọ ka anyị lụtụkwa akwụkwọ nsọ na ọ ga-enyere anyị aka ịghọta ụdị ụwa anyị nọ na ya, ghọtakwazi ihe bụ mmadụ nke anyị na-afụ mgbe niile. Onye amụma Amazaya bụ onye nche atụrụ. Ọ bụrụ onye amụma ka ọ bụ, ọ na-achị atụrụ. Mana ịbanye n'akwụkwọ nsọ ị ga-afụ na most people Chineke melụ ndị amụma na ha na-ebido n'ebe n'ịchị atụrụ. Nene ihe dịka Moses. Tupu Moses eji ịchịkwa ụmụ Israel, gịnị ka o bụ ụzọ wee lụ? O bụ ụzọ chịa atụrụ. Kedu ihe Chineke ji eme ka ha chịa atụrụ? Ihe Chineke ji eme ka ha chịa atụrụ bụ na ọ ma na mmadụ bụ ekwe ekwe, na ọ ma na obi mmadụ siri ike, ọ makwazi na obi mmadụ dị ọjọọ rinne. O wee sị ka ya bụrụgodo ụzọ kụzielu ndị nkụzi nụnwa etu esi eso atụrụ, maka na onye chi atụrụ, atụrụ soro ihe mee gịnị zuzu kachala ezuzu n'ụwa. Amen. Ya bụ ichili atụrụ na-aga ịgakọta, enwere ike ụfọdụ esi ebe a ime ka ịchụpụta ndị si ebe a, ndị nke ọzọ eme gịnị esi ebe a. Befe ịghọtakwuzie ihe na-emenụ, nke a si ebe a, nke esi ebe a, nke esi ebe a, izuzubekwuo ka atụrụ. O buru ụzọ o wee sị na tupu ị bụrụ onye ga-abụ uri onye amụma, na ị ga-ejegodi fụ etu nzuzu dị, ka ọ ga-abụ ịbịazi ịbụ onye na-achịkwaba mmadụ, na-ebu amụma, na-akụziri ndị mmadụ ihe, ndị mmadụ na-emezi isi pakapaka ka ị na-aghọta ka ọ dị. Amazaya bụ onye tupu Amos wee bịaba, ụmụ Israel emebisigo obodo maka na Chineke nwegasịrị ọtụtụ iwu o nyere ha etu ha ga-esi wee na-ebi ndụ. Ha bido na-apịtọ onye asị n'elu melu nke, onye asị na ana melu nke. Ụfọdụ bido bubatabakwazị Chukwu mba ndị ọzọ, ihe a na-akpọ apostasy. Ọ bụkwa na ịbanye n'akwụkwọ nsọ fụ ma ị ga-afụ na ofu ihe Chineke kpọrọ asị bụ gịnị? Apostasy. Enwe na chi ọzọ mee gịnị? Belu sọsọ m. Not sọsọ m dị. I am the Lord your God, and you shall have no God beyond and beside me. Mana ha bịa bụrụ chi ọzọ bubata, and ịmago na mgbe ụfọdụ ihe ndị mmadụ na-abata, sometimes a na-enwe prosperity maka na onye ọbụla na-ebu amamihe na-eme gịnị na-abata, obodo na-agawanye. Mana na even in a situation where there is progress does not mean that people who are righteous are there. But sometimes enwere ike nwee progress mana Chineke amalụ ma gbachi nkịtị, obodo na-apịtọ. O wee sị Amos, rapụzie atụrụ a ị na-achị, jee ka ịgwa ndị nke ma onye ọbụla gbanwee ndụ ya. Amos ejizi ozi zie ịma na ihe ọbụla a na-eme ebe ọbụla enwere ọgba aghara, ịma na enwe ndị na-eri uru na ya. Ọnọdụ ka etu a Naijiria ba anyị dị kịta, a na-edi na Naijiria jaga na ebe dị na nwụọna, ọkwa ịma na enwe ndị na-ebenefit na jaga ahụ. Ọgụ niile a na-anọ n'Afrịka, anọkọtasị n'Afrịka egbuo onwe ha, Naijiria na-etigbusi onwe ha, na-achọ ka ndị Amerịka bịa gbuo anyị ọgụ. Na-abịa igbo gị ọgụ, ndị ga-elezi gị ngwa agha, ọ ga-elezikwa ngwa agha ha? Ha ga-ele ngwa agha. So unu na-etigbusi onwe na enwere ndị na-eri uru ya, because they have to sell their arms, they have to sell the jets, they have to sell the bombers. So ajọ ọnọdụ ọbụla nwere ndị na-eri uru na ya. Amos abịa ka ya zie ozi. Amazaya sị Amos, ekponye na ya aja na garị. Ọ sị abụrụgodị Chineke ziri gị ozi a, sị abụrụ mmụọ ziri gị ozi a, all we want is get out of here. We want to maintain the status quo. Actually, toward gị si ebe abụọ. We don't want you. Kedu ihe Amazaya kpọrọ ya?
Amazaya chọrọ ịkpụ ya a prophet. Ihe Amazaya kpọrọ ya a seer. Gịnị bụ a seer? A seer bụ onye na-afụ echi. Ọ bụrụ onye amụma na onye na-afụ echi. Ihe dị ka ndị anyị na-eje ebe a na-agba afa. Ndị na-agba afa bụ gịnị? They are seers. Ha bụrụ ndị amụma. Ha bụ ndị na-afụ echi. Agbalụ gị afa tụnye mekasị agwa gị ọsịa a seer ka ị bụ gị si ebe a pụọ ka ije chebe ị ga-eri nri. We don't want you. N'okwu ị na-ekwu na-akpasasị obi ndị mmadụ. Amos wee tụba alele. Wesị ya nọkwuo n'onwe ya chọrọkwa ịbụ onye amụma mana ọ Chineke mee gịnị kpọrọ ya si abịa na ị ga-alụrụ ya ọlụ a. O wee bịa lụba ọlụ Chineke zitere ya. He felt so frustrated. Ị bịakwa n'ozi ọma dị nwe na Jesu Kristi wee prepare ụmụazị ya in a special way. Ọ bụ na ndị bịala ụka last Sunday ga-echeta na ihe agụ n'ihe ọgụ bụ a prophet has no honor even in his own country, even among his kindreds. Ka Chineke ka dị nwe na Jesu Kristi fụ na onye amụma enwere ugwu na nne ya ọkpọkọrọ ụmụazị ya sị we have a common mission, and the common mission bụ ma penyụlụ okwu Chukwu mma bụ dị nwe na Jesu Kristi na-ekwu jebezenụ na mba ndị ọzọ ka unu mee gịnị ka unu zibe ozi ahụ. Mana ebe ọ bụla unu batara ọ bụ na ndị mmadụ jụrụ unu ajụ kedu ihe unu ga-eme kụchaa na akpụkpọ ụkwụ unu jebe na ebe ndị nke ọzọ na tupu unu agaricha ebe ndị nke ọzọ unu ga-afụ ndị ga-anabata okwu unu. Ọ sị mana onye ọbụla nabatalụ nkụzi unu gọzie na onye ahụ na onye ọbụla unu gọziri ga-abụ gịnị onye agọziri agọzi. O wesịkwa ha unu ebu n'ụwa n'isi. Carry no haversack. Don't carry too much. Issue na-eju. Don't carry too much in your life. Don't allow the world to depress you. Ọchọ ka ha dị light. Ka ha wee nwee ike accomplish their mission on earth. Kedu ihe na-aba anyị ga-amụta na nkụzi dị nwa na Jesu Kristi taa na nkụzi ụka chọrọ ka anyị ghọta nke mbụ. People can misunderstand you. People can destroy you. People can reject you. Even your best friends can frustrate your living being. In with such frustration, how do you handle it? Do you want to just Christ we could say handle it and Kembo? Don't let that depression get into you. Find a different way. In as much as the hine mebu eziokwu bụrụ ihe Chineke chọrọ ka ime arapụ inwe selfishness in ya, find a different way and continue doing good. Enwelo onye na-agwa m okwu some years back. O tetalola n'ụtụtụ very early in the morning na-eje ọlụ wepụta meet in her neighborhood. We meet here one of the neighbors. We say good morning. Never turn on any. Nekata say, what is good about this morning? And I say good morning. What is good about this morning? And then I'm on your job, your mom will put off my DBS say good morning. I say what is good about this morning. Or who's to an after that time, Bamunia was saying that the last thing I will ever do is to say good morning or say greetings to any human being. Is that the way out? Or the way out? There is something good about this morning. There is something good about it. Before I'm on the phone, one of my brothers-in-law, or the husband of my cousin, this morning. So many people, that is what is good about this morning. So many people, it is good about this morning. So many people, but they cannot even see. That is what is good about this morning. So many people if they cannot think properly. That is what is good about this morning.
welie etu ahụ kene ya. That is what is good. But only ask you what is good about this morning. And when frustration, when somewhere, quite all right. Man also frustration ahụ call for of frozen doors or malio kilikili. Nke bụ Chineke si anyị ka anyị rapụ ibu ihe niile n'isi anyị n'ụwa. Nke a ji bụrụ mmadụ enwekwo n'oke ọ ga-aba emeluo n'ụwa. Anyị ahapịa. Etu anyị nọ kịta, sometimes ọ na-adị anyị ka enwe ihe mere anyị kịta ụwa akwụsị. Just like etu am nọ kịta, asị nkwụsị ibi ụka na Fortunata kịta, ụka akwụsị. Or the possible. It's not going to stop. The church will continue to move on. Etu ka ọ dị anyị niile. Onye ọbụla kwụsịrị ibi ụka ebe a ma ọ kwụsị ma something happened, that person nwụọ, God forbid. Ụka ga na ọsọ God nwere a particular city na-anọ n'ụlọ ụka. Na every Sunday, do check ka ị na-anọ ile na mmadụ ama anọchi pụta mma. Mbọsị ọbụla a ga-achọ gị n'ụlọ ụka afụrọ gị. Oche ahụ gịnị ga-eme? Mmadụ ga-anọchi. Life goes on. That's why we have to be light. Ka anyị jiri nwayọọ. Ka anyị rapid na-ebukọ. Sometimes you feel onye ọbụla ọ bụrụ gị kịta, onye ọbụla nọ around you anwụcha, people will be hungry and the whole world will go down. It's not going to go down. The only thing ọ na-eme bụ na ọ bụrụ na ọ na-abụ, let's say ụmụ gị maọbụ di gị maọbụ nwunye gị na-abụ ọ chọrọ $1 inye. Ihe ọ bụ na ibe shorter cut to ebe ọ na-eje. Enwe ụbọchị ọzọ achọghị afụrọ ha chọọ $1. Ha ga-achọta $1. Ha ga-achọta ya. Sọsọ ihe ọ ga-emezi dị iche bụ na enwere ike na ha na-achọta ya tata mana ọ ga-etekizi ha 2 days or 3 mana ọkwa $1 ahụ ha ga-achọta ya. Ka anyị rapụ ịpakizi ụwa nwayọọ nwayọọ. Anyị ga na-agba mbọ Chukwu ekepụtaghị anyị ọ sị I go and be productive, till the ground, multiply and fill the earth, conquer the earth. But let the load of the world not bring depression, destroy our being. Rapụ make anyị happy with the happiness anyị kwesịrị inwe n'ụwa n'ụwa. Chukwu ekechagokwana anyị. Let us be happy. Let us relax. Let us be grateful. Enwegodo onye email ihe ọma mana ọ ghọtara ya, were amazaya wee mụta ihe, wee dị nwana Jesu Kristi wee mụta ihe. Ka anyị dị lighter in our life. Ka Chineke na-agọzi anyị niile site na Kristi onye nwe anyị. Ekwe n'otu Chineke mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ Chukwu wata ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọrọgoro n'eluigwe nọdụ n'aka nri Chukwu Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Kwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi gị iji welu ọnọdụ anyị niile runye gị n'aka. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
ka ikpe ekpere maka nzukọ nsọ ka dị gị gazuru ụwa niile, ndị ndu ebido na pope anyị gbadata na ndị bishọp, ndị ụkọchukwu, ndị sista, ndị brọda na ndị niile na-akọnye n'ubi nke Chineke. Ka Chineke onye fụrụ anyị n'anya nye ha amamihe na nghọta pụrụ iche nke ha ga-ejiwe na-alụ ọrụ nke izinye ha. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka ọ natazie isi a narụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwere na ị ga-emela anyị ha niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
chọba n'ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị, were afọ malekwasị anya na onyinye nke nzukọ gị na-ebunye gị, biko mee ka anyị site n'iketa oke n'ime ha na-adịwanye nsọ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụdọ welite n'obi enu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-enye ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna ji ike niile, Chineke ji ike niile, onye ji ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka amụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, gasị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị bama niile nke eluigwe na-etobego oge niile na ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, esi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site rukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ nke o jiri aka wee nara, o were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụlọ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanụ nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, ndị nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile.
zọpụta n'anya anyị na-arịọ ka o sepụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye gị udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Derịta n'onwe unu ekene nke udo. Onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọrọ iri nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, site n'iketa oke n'ihe omimi nke ahụ na ọbara Kristi nke a, biko mee ka amara nke nzọpụta gị na-ebuwanye n'ime anyị oge ọbụla anyị natara ọgbụgba ndụ nke a. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ n'ala. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection is for the landscaping of the church. And unu n'anya unu afụ na our church warden anọrọ here because he's sick. Chetania na ekpere biko nu. Ndekwa ya. Ndekwa ya. Ya anyị ukwe for second collection. Hallelujah. Hallelujah. Hallelujah, hallelujah, hallelujah. The annual Catholic appeal is once again in progress. The goal is 22,152. As of now, we have $8,925 in pledges. Thank you those that have pledged, and please drop your envelope. And if you have not pledged, Biko Bambo, keyword envelope at the back of the church is for the good of the church. Our parish is offering classes, like I said last time, for the sacraments of confirmation, Eucharist, and baptism. Take advantage of that. According to the Gardesian guideline, our church is full to capacity. There is no restriction, but the wearing of mask and sanitizing of hand is still being practiced because the benches is open. There is nothing blocking it. Makandi nabia, ndi no ono we na-ekiri anyị ka unu ghọta na unu ka anyị dị open. And we encourage everybody to come. The Mass Ade Jueju for now. Come and enjoy the Mass with your brothers and sisters. Otito diri Jesu. We also let you know that wheelchair lift is available for those that want to use it. We still have a flower circle available for landscaping. This year, we didn't get much in the people pledging for the circles of the
that flour. Ancha would maintain the church. And it's still available. It's never been this available abroad this year because Konya wana bambo ancha we bereka hane berunu because all for summer dedication, $25 minimum. We remind you that month of summer, the rectory closes by noon on Fridays. So he may before that or the day after. After Mass, please be respectful to the church and don't make noise. Religious article is on sale at the back. I can make another announcement for the levy for the burial of Uche Konkwo's dad. Many people have not paid. Please endeavor to pay. Solomon is here in the church, or you can give it to me if you don't have it right there. You can zell it to me. Zell it to me. There is evidence on that. If you zell it to me, you have your record. I will give it to Solomon, or zell it to Solomon, so that we close this chapter. We have asked for it for a long time now. Tata, Buka, Eji, bless ndị nna. Mmecha announcement ndị nna ka unu binye ọtọ ka Fada gọzie unu pụta maka na anyị apụtawa gị ọ bụrụ ọzọ dị nke ibinye ọtọ unu apụta ka Fada gọzie unu na Chineke anyị dị mma anyị emeriwegwo COVID. Amen. Do we have birthdays? Birthdays? And when they name a birthday? Anniversary. Oh. The blessings of the Lord be upon you. Greatness in the name. May the blessings of the Lord be upon you. Greatness in the name. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Carol. Happy birthday to you. Any new member? Anniversary. Rapukwa nwayo yo cheko na eme ihe ọ na-eme. Otito dịrị Jesu ndị nna pụtanụ for your blessing. Enyemaka dị n'afọ dị nwenụ osebru anụla anyị onye nwe anyị na-ekele gị n'isi ndị nna anyị ndị ji melụ ide nke ezinụlọ gị. Anyị na-ekele gị maka ndụ nke inyere anyị na-ekele gị maka nchekwaba gị n'ebe ha niile nọ. Anyị na-ayọ ka ị nọnyelụ ha niile n'ofu n'ofu na-agọzi ha mgbe niile. Mee ka amala gị na-abalụ ha ụba. Gọzikwazi atụmatụ ha niile ndị bụkwa n'ibu alụ eze nke bụ anyị na-ayọ ka iji aka gị zidalụ ha anya bụ ibu
ka ndụ ha wee dị mfe ka anyị niile wee na-enwe aṅụrị bido kịta wee luo mgbe ebighị ebi site na Kristi onye nwe anyị. Anyị na-echetakwazi ofu onye n'ime nna anyị Charles onye ụlọ, onye nke rapụgoro Amerịka na be ụlọ. Anyị na-ayọ ka Chineke nọnyere ya ka ọ nọzi n'ụlọ, ka ihe niile bụ ebumnobi nke o ji naba ụlọ ka Chineke mejupụtara ya site na Kristi onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Okay, so finally, tupu anyị gbasazie, ọ just ka mmekọ unu mara na nwanne anyị nwoke Charles onye ụlọ n'abalị ụlọ yesterday, ka o je nwee ike nekwu onwe ya anya na village, wee nwee ike kpakọta onwe ya ọnụ ọfụma. Ana m ekenezi ndị niile jelu netia, ndị niile gbalụ mbọ wee fụ na ya bụ njem gara ọfụma. Na-ekenekwazi sa Anụfọrọ, mụ na ha niile nọ yesterday, anyị wee nwee ike dupie wee banye jebe airport. So Anụfọrọ, thank you for your great hospitality to him. So na-ekenezi ndị ọbụla si ya bye bye tupu ọpụpa, na-asị ka Chineke gọzie unu niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụ nọ, ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Nabano bisagwo sigo.